Good day, dear esteemed viewer, and welcome to our today's edition of the Hermeneutics of Religio-Philosophical, Cultural, and Political program on ABS Television, Channel 2 for Oka, on Star Times 113, and Metro Digital 29, with Very Reverend Father Professor Bona Christus Umogu Mona Mado, and Kumem Fame of Instant Miracle, the spiritual director and founder of Communio Sanctorum Ministries International, 13 years HEOD, Department of Philosophy, Anambra University, Oka, Dean Emeritus, Faculty of Arts, UNIZIC, the present Director of the Directorate, Igbo Village and Center for African Civilization, a member of the University Council, a divine mystic and seer seriously working towards the actualization of Jesus Christ University and Igbo University. Philanthropist of no mean repute, Very Reverend Father Professor Bona Christus Umogu is a Catholic priest of Onitsha Archdiocese. A lot of other things about Very Reverend Father Professor Bona Christus Umogu. Mona Mother, you are welcome to the studio. Thank you very much. Today, we are doing a cut 2 of Odinala no omenala Igbo. Anyị na-eme agba nke abụọ dịka anyị si ikwe na nkwa n'izu ụka gara aga. Father Bona mmụọ na mmadụ anọghị ya mgbe anyị mere ya. Enwere ife nsu n'oyibo, Director of the Directorate, Igbo Village and Center for African Civilization. Ya na-ahazi ihe gbasara ọha na eze Igbo, ebe obibi Igbo, ihe gbasara Igbo na omenala. A lot of things about Igbo. Ije na UNIZIC, ebe ọ bụ member of the University Council. A na-erikwe ji na UNIZIC, Igbo niile na-abịa, ndị Igwe na-abịa. A na-agụ arọ otu o kwesịrị isi wee gụ ya na UNIZIC. A na-emekwa ọhazurume. A na-emekwa ihe gbasara Igbo Almanac. Ụmụaka ya amazighị agụ aba ogbede efe ogege were ruo na njedebe. Mụ na onwe nnọkwa ebe a esi ngosi ha ncha, enweghị m ike igosi ya, mana mụ na mmadụ n'ebe a ya agụ ya. Abịa n'akụkụ nke m na gị na-abụ ụfọdụ n'ime anya ma agụtawuzi ya arụ mere onye ọhụrụ na-etite n'ụla. Ọ bụ nnukwute ihe iji nye Chineke ekene na mmụọ na mmadụ dịka onye ndu Igbo n'oyibo akpọ Igbo leader na o wepụtara oge were bịa mmemme nke anyị nwe n'ụbọchị tata. Aha m bụ Jude Mascot Ezenna Dere Obiagwu. Ife ji tinye Ezenna Dere ahụ maka ibe mkpụrụ isi. Fada ịma n'oge gara aga bịa nwụhụ. Mana ọ dị nnukwute mkpa na anyị ga-enekwa anya ọzọ dịka Igbo leader n'ihe gbasara ọdịnala na omenala tupu anyị baezie n'ime ya ọfụma ka igwekena anyị ihe ọdịnala bụ, gwa anyị ihe omenala bụ, ma tupu ị gaa n'iru igwa ihe ndị a ka anyị gbagoro aka ahịa. Ekele dịrị gị onye na nwa na mmụọ nsọ maka ọrụ ebube dị egwu unu ji Father Professor Bona Christus Umogu alụọ atọ n'otu Chukwu mgba akwụkwọ na-atọ ike siri na mmadụ siri na mmụọ ndị bụ ọnụ na Father Bona dị agụ ndị mere ya mmụọ na mmadụ oje na mmadụ oje na mmụọ ndị mere ya obi na mmụọ daalụọ Chukwu na onye okike elegede gbara elegede nde ọkụ na-ere ọkụ gbara awụ na ọkụ mmiri oji ọkụ were aja
Dear child of God, you are welcomed to Hermeneutics of Religion, Culture and Politics with Very Reverend Father Professor Bonakrisus Umogumona Mado, and Kumen fame of instant miracles, Father Founder and Spiritual Director of Communio Sanctorum Ministries International, a supremely intelligent genius of Christ, a thoroughgoing Catholic priest, a professor of philosophy and a respected authority in African and Western metaphysics, logics, theodicy, and mathematical philosophy. Very Reverend Father Professor Bonakrisus Umogumona Mado is an international professor from the Faculty of Arts, Anambra University, Oka, Pioneer Director Emeritus, Igbo Village and Center for African Civilization, UNISIC, Director, Igbo Village and Center for African Civilization, UNISIC, Dean, Faculty of Arts, Anambra University, Oka. The man who is championing the cause of establishing an Igbo university as well as Jesus Christ University. Father Bona is a Catholic priest of Onitsha Archdiocese. He is a seer and a mystic, a polyglot and philanthropist of no mean repute. Come to Very Reverend Father Professor Bonakrisus Umogumona Mado for warfare prayers, sacred exorcisms, stigmatization, transverbation, bilocation, miraculous transportation, levitation and mystical healings at the sacred ground and miraculous arena of Communio Sanctorum of divine apparitions, miracles, testimonies, healings and deliverances. Dear child of God, you're also invited to Communio Sanctorum Ministries International on these days as follows. Every Tuesday, consultation from 10 a.m. to 4 p.m. Come for sacramental confession, Most Holy Rosary Procession, Gospel reading with sermon and homily, devotion to the Sacred Heart of Mary, Angelus administration. Every Thursday, Sacred Communion from 9:30 a.m. to 3:30 p.m. Come for sacramental confessions, Most Holy Rosary Procession, Good News Bible reading with sermon and homily, devotion to the Sacred Heart of Jesus and Immaculate Heart of Mary, Angelus administration, as well as the Holy Mass. On Saturdays, Communion of the Saints, 9:30 a.m. to 3:30 p.m. Come for sacramental confession, Most Holy Rosary Procession, Gospel reading with sermon and homily, devotion to the Sacred Heart of Jesus and Immaculate Heart of Mary. First Friday/First Saturday, Vigil 6 p.m. till dawn. On First Friday, devotion to the Most Sacred Heart of Jesus. First Saturday, devotion to the Immaculate Heart of Mary. Venue, behind Olivia Montage, former Tourist Garden, Agwoka. God bless you. Nnukwu ọkammụta ụkọchukwu Bonakrisus Umogumona Mado ya nwoke akụkọta gaa akwụkwọ bụrụ ọkammụta nwezi ife ọ na-agụ na-abụrụzi mmụọ nsọ so ka anyị tọọ ntị na anyị tatakwa fada ihe njụrụ bụ ọdịnala na omenala ha ọwa ofu ka enwere ihe dị iche gịnị ka fakpọ daalụ onye isi oche aga m enye gị ekene gbasara ọmarịcha okwu a dị n'ọnụ anyị tata ọ bụrụ na inebe ya anya chebe ka a ga-esi ghọta ya ọfụma aga m asị na ọ ga-aka mma ka ewere ife dịka Igbo kọwagasị ife na ga-akọwa maka na ife abụ Igbo bụ afa obodo bụkwazi afa asụsụfa ya bụ ọ ife siri ike ka ọ bụ ya bụ a ga-achọ n'ụzọ a ga-esi were ife Igbo niile were asụsụ Igbo na-eme ka ọ pụọ ụwa nke izizi na ife ejụrụ bụ ọdịnala ịma ụfọdụ oge ndị mmadụ na-akpọ ọdịnala tradishọn ma ọ bụ ndị na-enetu anya n'ife gbalagali ekpokwe kọstọm ọ bụrụ eziokwu n'ọdịka omenala ife m ga-eji were asị na osisi eji etụnyere agwọ na agwọ abụrụ ofu ife a na-akpọ omenala abụrụ kọlchọ mana o nwere ozi ife ọzọ ị ga-akpọ nwunye na abụrụ kọlchọ mana ị na-aghọta na kọlchọ ka ọ bụ mana ị mara onwe gị ọdịnala ị na-echefere mkpụrụ okwu na-atọ ọ dị located na within in nke ịtọ ikwe gị daa na ị ga-akpọ ya land ga-akpọ it ibi na Igbo anaba aka ọbara ya bụ asị o nwere ife dị ana n'ime ya bụ ana na-ekwu abụrụ nke a na-afụ anya ya ka jikwu na onye na-akpọ culture na-akpọ tradition amara onwe mana ọdịnala bụ ife dị tupu wee bido
na ife si na mbido, ife si na Chukwu. Maka ibe na okwu Igbo miri emi, ịchọ ịghọta ka ọdịnala si wee bịa, ịma na ị ga-ama okwu a na-akpọ aka ofu ọra na abụọ. Nwe ike m ga-akọwa n'ebe a. Ya ọdịnala ife Chukwu dobere, ya bụ ka ife si wee dịrị, dịka Chukwu n'onwe bụ ọdịnala, Chukwu n'onwe. Maka na ile Chukwu afọ anya, ife na ọhụrụ nke dobere ya. Achọ onye dobere ụwa. Ife eji mmanụ Chukwu kere ụwa bụ na onye ọha dobere ife nwere edobere ya ni. Ife ọ na-edobere nwere edobere ya ni. Ya ụwa anyị Igbo edobere, ọ Chukwu dobere ya. Ilezie anya n'ihe ọdịnala, ifu na ị ga-amụ ife na-akpọ the ontological hierarchy. The ontological hierarchy. Ọ bụkwa ife na-akpọ ontological transfers. Ya Chukwu ha pụta ọdịnisi. Efuazie n'igwe fụ ụwa ma ọfụ anị n'onwe. Na ụmụ mmụọ dị iche iche etinye n'ebe ahụ. Achọghị ịbara ife gbasara ụmụ mmụọ dị iche ya. Ajụ gbasara ya, m ga-akọ ya ọfụma. Maka onwe ndị aghọtọrọ ife a na-ekwu. Na anyị nọ udo, ị na-asị n'ife dị ka alụsị bụ omenala Igbo. Mesịa ma ọ na ichigha azụ na omenala ụwa anyị na-ekwu tata bụ ịga ve alụsị. Ana m ekene Chineke na onye ọbụla na-echighazi omenala. Ndị China echighago, ndị Japan echighago, Singapore echighago. Ya bụ ọ bụrụ na anyị echighata azụ na omenala anyị, ife na nkụ dị na mba ga-eghere mba nni. Igbo ekunite pụọ ụwa, nyere ụwa aka, maka na Igbo dị egwu. Ya bụ ọdịnala bụ ife dịnị tobu ife adị. Onye akpatara ụfọdụ na-akpọ ọdịnala ọdịbendị, ọ bụrụ ọdịbendị. Maka na ịchọ ajọ ọkịda jụọ ọkịda ga ife dị iche na ọdịnala nke izu fa dị iche, fa bụrụ ofu. Nke a bụ na ọdịnala, nke a bụ omenala, ha bụ ofu. Ife jikọrọ fa, achọ ọdịnala dị n'ime. Ọdịnala dị n'ime, omenala dị na mpụta. Adị nwere ọdịnala abụọ, otu ụzọ na abụọ, m ga-emetụ aka tata. Inekịta anya ịchọ ịghọta ife bụ tradition. O nwere na-akpọ trado tradere, something handed down. Ife si aka fere aka, uelu anyị aka. Ife na ọ bụrụ ọdịnala ka ọ bụ. Ife a si n'aka fere aka, uelu ya aka. Ya bụ, it is something handed down as a way of behaving specific to a people, to a place or a thing. Ya bụ, ine anya efu na okwu a na custom, tradition and custom, fana abụọ ndị mmadụ ji wee enebe ọdịnanya. Ọ bụrụ maka custom is also something handed down, a way of behaving. Etu ndị si eme. Mana enwere ike ọ bụrụ nke sibara aka bara aka wee lụọ aka, o tebara aka. Na efu na custom na tradition bụ ụzọ na-abịa afụ ofu ife. Mana tradition bụ nke tegoro aka. Ya nke ewubere ewube. Ya enwere ụfọdụ custom abụrụ tradition. Nweta onye abụrụ custom. Ya nchọrọ ịkọwa na ikwuo ọdịnala o ruru tradition ruo custom. Mana ọ pụtara ife dịnị tupu ife adị. Ife ahụ bụ ife niile bụ ife dịnị. Onye akpa njisi ọ dị n'ime. Omenala wee dị na mpụta. Achọba omenala bụ etu esi eme ọdịnala. Abịa omenala ọ bụ omume dị n'ana, omume dị n'ana. Ya nke a na-asị na culture is just a way of life. It includes our beliefs, our knowledge, our rituals, our system. Ife ndị anyị na-adịzi mma, fancha juru n'ime. Mana iwute ị na-efe na ọdịnala, omenala, fa jekọrọ naanị. Na ọ dị mma ka akụwa ife ba n'afọ. Ka inwe ike ghọta ife a na-ekwu. Ya bụ ine anya ka anyị were na ọdịnala ka anyị si kọwa ya abụrụgo ife dị adị. Ife dị adị. Abịakwuo na ọdịnala, ọ bụrụ na ọ dị n'ime anyị. Ọ ife dị adị. Asụrụ asụ afọ, ụfọdụ ga-amụrụ ebe o dowere ọdị ya.
furu ga ọdụ afọ amara ebe o dobele na ọdịnala gosiri ife dene bụ ife ịpụtara wee fụ ife enyere gị ibe nwere onye nyere gị ni ihe a ga-eji mụ atụ si na nke abụọ ọdịnala were mmụkwa atụ si na nke abụọ omenala ị ga-eji ga nkọsi ebe na-akọ aka na-aza ajụjụ na-ajụ maka ọ dị mkpa ka ndị Igbo si n'aka ọdụrụ egedoluo ọ bụ na ịghọta ife a na-akọwa iwu nwere ike ghọta ife a ga-ekwu ọ ga-abụ mana ọ bụrụ na ị chọba ine ya anya n'ụdị afọ ịfụ na ife dị ka omenala na-ekwu okwu ndị a ọ na-ewute na ife ndị a akọwasịrọ ife a na-akpọ kọlchọ omenala na-abụrụ kọlchọ mana nwezi ife anyị ga-eme na-abụrụ ịkpa onye kpatara ndị Igbo jisi ike chiga azụ na-asụ fa ọfụma ka afọ na-asụ ndị ọcha angachara angacha asụ ndị ọcha angachara angacha ndị Igbo kwulie na ose jitụnyere agwụ na agwụ abụrụ ofu. Every translator is a traitor. Ine anya ka m were ife dị ka ọjị wee maa atụ ọjị ịsụ ọjị ebebe mmadụ ọ nabataghị nye gị ọjị ọ bụ omenala Igbo ife o gosiri erika oge ndere ma inaugural lecture ndere n'ọjị ama ife bụ ọjị amanye ọfụma inye onye afọ ọjị wee nabata ụfọdụ oge ife ndị ọzọ na-esoghị dịka nzu na ife ndị ọzọ si na nzu obi ọcha na ife ndị ọzọ mana ine ọjị afọ anya ịfụ na oge ọzọ mmadụ zuru ori n'ala Igbo ekedoghị aka na-agba n'azụ ma o jiri ọnụ kpụrụ ọjị na ana ịkpụ ọjị ana ife omenala Igbo siri ike ka ọ bụ ịkpụ ọjị ana nke afọ abụrụ omenala ife anyị nukwute ife dị iche na ya bụ oge ka esi ama anya gị izu na ọdịnala dị ụzọ na-abụ ọdịnala dị ụzọ na-abụ enwere nke mmadụ etinyere aka na ya nwee nke si n'aka mmadụ nsogbu ọ na-enwe ọ gagodo na mmụọ egosi ife a ga-eme enwere ọdịnala aka mmadụ adọrọ ọdịnala mmụọ ọ ka bụ aka ụfọdụ na-abụ nke aka Chukwu dobere ka agbasọ mmadụ enwere ife onwe gbasara ya ọdịnala mmadụ bụ nke mmadụ nọ n'ime nsogbu wee banye na mmụọ gosi ya ife ka a ga-esi wee na-eme ife dịka nke akara ngwu kịta onye kpatara abịa na ọdịnala mmadụ o nwere ike dị mma ma ọ dị njọ ma ọdịnala mmụọ dị mma ọ dị mma ma abịa ọdịnala mmadụ na nke mmadụ nwere nsogbu wee chọwazie na-aga na mmụọ na-aga ife dị na-ajụ mmụọ judo ife ọ ga-eme dịka nke akịta ngwu kịta na mmadụ na-ezuwe ori ajụwa ọsịnanya zuru ori ewejọ ka amata ma o zuru ori afọ ọ kpụ ọja na a ga-amata n'ala Igbo ndị Igbo adịghị ụka ma ọ ga ria ụdọ ma ọ bụ nke mere na ihe ala nwere alụsịfa na-akpa arigo oge ezudoro ori nweta ife ga-ejide ndị na-ezu ori ụfọdụ oge ka ife a si eme gaghị aghọta ka o si eme maka na mmụọ gosiri ya asụ mmụọ ọma n'ala Igbo mmụọ gosiri ya ya bụ ụfọdụ ọdịnala mmadụ dị mma ụfọdụ dị njọ ndị afọ dị njọ ọfago ụka gbara mmadụ nnukwu ka na-agwaghị tata ụka bịa mere ọfụma wee gba nke afọ dị njọ mgba omenala bụ omume ọdịnala mmadụ omume a na-eme n'ana na yi na efu na edu verb mere ya bụ omenala ị ga-akwazi ome na ana ife bụ omume na ana ya bụ ine ya anya efu na ọ bụrụ sọsọ ka ndị si eche echiche ka ha si efe ofefa ka ha si eyi akwafa ka ha si eri nri ka ha si eme nke eme nke ọzọ onye kpatara njikwu na a ga-agbanye ụkwụ wee kọwaa ana jikọtara ọdịnala na omenala
ọ dị mkpa nnukwu ịbịa na ife gbasara ana n'ala Igbo onye kpatara onye nwere gee ntị ọfụma ana abụrụ sọsọ anaghị na-ene anya asị the earth is the custodian of morality. The quality in human acts by which they are right or bad. Actus humanum against actus hominis. Mmadụ onye ọbụla bụ onye Igbo na-eriji eri ede nwere ala nne ya ọfụma. Ị ga-afụ na onye afọ ọ na-eme ife ya bụ onye maara ife onye maara ife. Ifu na onye afọ o nwere ife ọ ga-awo mee asị na o mere nsọ ana ya ka ifu na abịa na ọdịnala nke mmadụ nsọ ana dị ya bịa na omenala nsọ ana dị ya ma nsọ ana abụrụ na ị ga na-asọ anị nkịtị asọ onye kpata njikwu na Igbo na-asụ asụsụ ọ dị mkpa ka aghọta ya ọfụma maka na asị na Igbo na-asụ n'unu akwa akwara ọbụla ofu ya ọ dị mkpa nnukwu ka aghọta na nsọ anị dị mkpa nnukwu ifo ekwuo na ọdịnala kwuo omenala a ga-ewere nsọ anị. Ọhaneze ndị na-ekiri anyị n'onyonyo ị na-anya na ife iji enweta anyị ị ga-afụ akara dị ebe afọ ị ga-eji nwee ike ịkpọ jụọ ajụjụ n'ihe gbasatara ọdịnala na omenala na fada nọ ebe anyị kọwa ya ọfụma. Fada mma achọ ka ị kọwara anyị ihe gbasara ọgwụ ndị Igbo ka enwere ike isi na traditional medicine. Ihe ndị Igbo riwere ndị Igbo na-eriwu ndị Igbo na-enye ihe dị iche iche n'ahụ na otu esi eje gote mkpụrụ ọgwụ na ihe nwe ihe ndị Igbo nwere ya bụ ihe dị agha eje weta ya ebe ọ dị n'ọnụ famasi. Achọ nke gaa n'akụkụ ndị a. Ife gbasara ọgwụ n'ala Igbo enwere na-akpọ anyị rinne. Hello. Kedu afa gị na ebe isi akpọ? Hello, alụmanụ ife na-ekwu. Kedu afa gị na ebe isi akpọ anyị? Ọ dị ka anyị nwere obere network problem. Abịa na ndụrụga ndụ Igbo o nwere ife a na-akpọ ọgba ndụ. Ọgba ndụ bụ ndụ na-abụ gbakọtara ọnụ ya bụ ọgba ndụ afọ dị na arụ dị n'ọbara dị na mmụọ dị na mkpụrụ obi. Ya bụ ọgwụ ndị Igbo abụrụ sọsọ ọgwụ gbasara arụ n'ọbara ọ gbasarazi mmụọ gbasa mkpụrụ obi. Onye akpatara ijekwu onye ga-enye gị ọgwụ ụfọdụ oge ọ na-ajụ o nwere onye imefiele ọkwa ọ chọrọ ịgwọ ife dị ka ọgwụ ihe gbasara malaria ma ife ndị ọzọ ma ọ na-ajụ o nwere onye imefiele. Ya bụ na adịghị ene ọgwụ nsọ anya sọsọ n'ofe akụkụ ọ bụrụ akụkụ niile ya ndị Igbo mana onwe ife ọ ga-eme ife afọ achịnwa gị arụ tie gị n'ọnọdụ adịrọ mma. Onye kpatara ụfọdụ oge asịghị na ọ bụ na dibịa oyibo gwọzi ife na ọ ga-agwọ asịghị ngị jee na nke Igbo mara ma ife dị iche ọ ga-adị ụfọdụ gị jee ife dị ya ije adị. Ya bụ tupu ekwu gbasara ọgwụ achọrọ ka ịghọta na Igbo ihe gbasara ọgwụ na ife ndị ọgwụ a na-eme bụ ife na dibịa ya ndị a na-akpọ ndị ọbara otule bụla ọbara akwụ fa na-ebu ọbara akwụ ụfọdụ ga-efe ebu ọbara ọra. Mana dibịa do onemone na Igbo enwere dibịa afa nwee dibịa ọgwụ nwee dibịa aja nwee dibịa oje na mmụọ nke bụ mmụọ na mmadụ. Ị na-anya enwere dibịa ndị ọzọ enwere dibịa mmiri na ife ndị ọzọ chọọ meba na ndị afọ mana maka ịjụ gbasara ọgwụ ụfọdụ oge mmadụ na-aya ọya n'ala Igbo ife a ga-eme bụ biko ife na-ekwu gbasara Igbo ada eje ụka maka Igbo jee ụka na-ekwu ya ana m achọ na-ahazi ife o nwere isi na if you want to talk about the elements of things existing you must distinguish the many senses in which they are said to exist so as to make them precise.
enwe nke nga na-ekwasị gị Igbo ada eje ụka si Igbo na-eje ụka nwe nke ga-ekwu Igbo aga m ekwu ma ọ na-eje ụka ma ọ na-eje ụka ya biko si na-ege m ntị ọfụma maka na nkụzigo logics for many years over 10 years na-akụzi kịta further logic further one ya mathematical logic ya anyị na-ekwu okwu anyị na-ata okwu eze were ekwu okwu ka ị ghara ịkọta ifia ma ọ daada okwu n'ife anyị na-ekwu biko gee ntị ọfụma onye a ga-ebu ụzọ jekwu dibịa afa ọnọdụ ka labụ ndị Igbo afa bụ labụ ndị Igbo gbadaje ụka iji agba afa amalụ ife bụ nsogbu mọrọ ọya na-ayaghị na ụfọdụ oge ọya afọ agwaghị na oso na mmadụ si na mmụọ. Hello? Yeah, can I find a BC? Hello, we're hearing you. Can I find it? Chuma. I'm making English. Ngwa guy who na George Chuma. George Jogo. Okay, Dalo. Ya bụ na ọ bụrụ na fa wụọ mbụli afa na awụ ụfọdụ ga-ekwu afa biko afa abụrụ sọsọ afa ugili afa mkpụrụ ugili dibịa na-agba afa na Igbo erika maka ekwu afa anyị agaba na mkpụrụ ugili ya nke a na-aga afa bụ uche afa be n'uche amalia o mezi ọbịa n'ọnụ ọ na-ekwu onye kpatara ọ bụ na dibịa afa bịara n'uche mezi abịa n'ọnụ o kwuru etinye ya ọnụ. Hello. Can I find a BC abo? Network problem. Ya bụ ekwu ife dị ka afia bịa n'uche dibịa okwughị ya n'ọnụ mgbe ụfọdụ etichie ha ọ bụ sọ uche dibịa onye kpatara dibịa na-agbara gị afa ị na-agba afa uche nke gị ọ bụla na udo mmadụ asịghị na ife mere ọnụ mere ife ga na enubero di bịa onye afọ awụ afọ asịghị ịnụgo di gị nọ n'otu nzuzo ịmụ ya m ịma na ọmara onwe ndị abụ ndị ojuru sagburu agwụ kwada ewere afọ asị dibịa na-agba onye a na-agbara afọ na-asa agwụdị gị mefu dị gị ya wee ebe ọ na-eje a na-agbara gị afọ biko na-agba afọ uche a na ụdị eboghị ofu ife ma ọ bụ onye nke ofu ife onye akpatara ụfọdụ ga-ebịa na ebe a na-agba afa ịkpatara ọzọ sị gị ọbalagwute nke ke na-ewede agwụ. Hello? Ife na ụfọdụ Yeah. Good day. Hello. Yeah, can I forget? Chief Doctor Eugene Elili. Yes, it is Southeast VP. Okay. Southeast, yes. Eugene Elili KB si agbo. Biko, anyị si m Ọka wee na-agbọ. Okay. Esi m Ọka wee na-agbọ. Ngwa gaa n'iru. Esi m na Nkwere. Okay. Biko, ihe ị na-eme anụ m ya dịka akụkọ ya na-akọ kịta. Ọ maka akụkọ amaka. Fada Bona, oge a malitere ife izi mbọ bifo anụkụ m oge ị nọbụ na ezi hospital. Okay. Amakụ. Ọ bụ ewu ịdatịzi na eriri nke anyị nọ n'ụmụ ụkwa by then na-akwụ ndị mmadụ uche mgbọgwụ na mkpa akwụkwọ by then. So biko kịta abụ m ewu the Southeast VP but ihe na-akụzi ata dị mkpa. Ihe o ji wee dị m mkpa bụ anyị na-abịa ogwe mitin anyị na-enwe na Anambra steeti anyị na-ebu ụzọ kụzie mgbọrọgwụ na mkpa akwụkwọ ọgwụ 2 hours before wee malite ya maka na ndị ụfọdụ nlacha ọnwụ na ha na-alacha like etu eji anyị pụta ya onwezi ndị ya enwe ike ịdị akụzi ife ya ka anyị ji wee dị mkpa na anyị je na-akụzi ihe dịka mgbọrọgwụ na mkpa akwụkwọ ya ka anyị ji wee mekwanye anya na mitin ọ bụla ya na-eje kpatara mgbọrọgwụ na mkpa akwụkwọ iji na-afụ
na anyị na-akụzi ihe gbasara mgbọrọgwụ na mkpa akwụkwọ n'ime ya. Iji na elili isiri nọ n'Ọka bụ herbalist ekele gị nke ọma ka anyị were nwee ike ọ dị maka agụ iji na abịa na Unizik n'Igbo village ebe nnọọ dịka onye isi anyị na-agwado ka ndị mmadụ bido ego ife a na-akpọ Igbo medicine maka na ejekọrọcha mbịarambịara ga-ana ọ bịara ije gwụna ndị anyị na-ewu ndị gosiri was professor of Western medicine oge na-abịa oge fancha ga-ana enwe professor of Igbo medicine Igbo ya nwa obere oge a ga-ebido enwe master's degree na doctorate degree na Igbo medicine. Hello. Etu akọ dị Igbo pharmacy. Yes. Kedu afọ gị na ebe isi agbọ? Ihe a bụ ife dị mkpa n'ife niile abụ onye ka jikwu na ọdịnala mmụọ nke afọ ọkwụ ọtọ ọnụ ọmagasa ọkwụta gasị ga ọkwụ ọtọ ma ndị okenye kwuru nke mbụ ị na-etinye aka na ọdịnala mmụọ Ebuchukwu ife bịara fụ ka ị ga-agbanwe mana e nwere nke mmadụ dịka si wee na-ekwu na ndị mmadụ nwee ike ha na ọdụ n'ụwa bido inwe nsogbu dị iche iche ha achọrọ uche jebe na mmụọ a na odo sikwa na mmụọ gosifa ofu ife ga-aba eme nsogbu afọ akwụsị dịka amụghị nwa dịka ọya kịta dịka ndị ebe ndọjọ na-enye nsogbu ebe ndị ori na-ezu mmụọ ga-atụ nke afọ ma ebe ndị na-asị asị na-asị achọ ka aba na mmụọ mee ka ndị afọ kwuo eziokwu o nwere ka Igbo si eme ya bụ na ọ dị mkpa n'okwu ndị mmadụ ghọta ife ọfụma onye akpata nji si na ọdịnala ụzọ na-abụ enwere nke mmụọ na nke mmadụ abịa bịara nke mmụọ ahụ onye nọ n'ọlụlụ ya bụ Chukwu onye adobere ụwa a sị na ife ọ na-efu edobere edobe nwere onye dobere ene ọ ife efuru ka ị ga-eme ife abịa na ụdị ife edogasịrị o riri nne dịka na nwata ga-asọpụrụ nne na nna ya ị na-ana ụfọdụ iwu gasị ji ma Igbo ma ụka ị ga-afụzife ndị afọ ga-ezu n'ori ga-emene nke a ga-emene nke a ife a ga-eme ka udo na ọganihu dị maka na ọ na udo adọrọ o nwere ka ezi ekwu ya na if any person thinks ndị Igbo na-esi ofu osi adịghị eme ọfịa ofu onye ka ọha onye ala ka ọ bụ eji si na ihe anyị kwụwagota ọhaziri ume asị na agbakọ nọ kwa nwa nwa n'onunu ọ da-awa n'afa sa anyụkọ ma mere ọnụ ọgba ọfụfụ onye ahụ haziri ume ya bụ na oge ọbụla oge ndị mmadụ gbakọtara enwe ndị na-agasa ife agasa ọ nsogbu ka ọ bụ a ga-achụfa ga-eme ndị afọ otu a na-egbo tata ndị a na-achị ọchịchị ndị a na-achị anyị bụ ogologo akpịrị achị anyị na-achọzọ ọsọ ife a ga-awụnye n'akpa oge elugo oge Igbo ga-achụ ife afa ga-eme ndị afọ ka udo dị. Fada enwe oge ịkụzi maka ihe oriri dị iche iche dịka ọjị ka m bịara nke afọ ihe oriri ọ dị mkpa n'ugwu abịa n'ihe oriri o nwere onye si na di na nwunye rie ji na-anụ ọgụ ndị bụ ọnụ aka ha mma asị na ọnwụ egburo ji eji chụọ aja ọ ga-epe ome asịkwazi onye na-asị m wepụ ji hụrụ ya n'ọkụ ka anya hụ ihe ọzọ kedu ihe ọzọ ọ ga-ahụ ya ka ji onye kpatara nji ekwu na ụfọdụ omenala Igbo dịka iri ji a onye kpatara nji wee buru ya bụta na yunivasiti ịbịa na Unizik a na-eri ji ebe abịa ize eri ya n'ụwa niile onwe na yunivasiti ọwụ na a na-eri ji anyị bụtara ya ka ife dị n'obodo bata na ebe a na-agụ akwụkwọ mahadum let the gown and the town meet ka enwe mgbanwe pụrụ iche ya bụ ife nji okwu ji bụ na o nwere oge apụtara eje n'ọba ji anyị ji eri ji jee n'ọba ji wee fụ ji dị iche iche ụfọdụ ụmụaka nọkịta na-eche na ekwuo ji na ji ofu ife ọ bụrụ ofu ife ka ọ bụ ji Igbo nwere karịrị 10 ma ije kịta n'ọba ji mmadụ ife dịka kịta onwe kịta onye nọ be ịkpaghe stọọ ya ebe a na-edowe ji efesọsọ ofu ji ọcha ife a ọ bụrụ etu ka ndị mgbe osi wee mee
ịba n'ọba ji onye gboo ị ga-afụ nke a na-akpọ adụ fụ ọna fụ ji anụnụ ife ndị a na-enwesịrị ọrụfa na-arụ mmadụ ya fa nwere medical qualities ngosi ya ndị mmadụ ụbọchị afọ ife ji na-alụ ụfọdụ ọgwụ ị na-aṅụ bụ ji a ka eji alụ ya ji ka eji alụ ya enwere nke ji ọfịa nwere nke nwaanyị eri ọ bụ enwere ji ga-abụ ịchọọ ka iri ji afọ ị ga-ahapụ ya ji afọ eme ka ọmagwụrụ mee ka olele nwa obele tupu iri ya nwefe nke afọ na-alụkwa esetụ ahụ eri nke afọ ma ife nchọrọ ịkọwa bụ na ị na-eri ụdị ji a na-afụ n'ebe niile kịta ka a na-akpọ ji ọcha ifu na ị na-eri ya o nwere ike ibunye gị bunye ọrịa shuga bunye ife ndị ọzọ mana onwe na ijigido agwa ya ọgwa iri ya nke a iri ya nke a rie nke a rie nke a ifu na ife niile gbasara ji a na-abaghị n'arụ ji bụ ọgwụ ọ bụ na ịchọọ ịkwụsị iri nri ya bụ ịṅụ ọgwụ dịka nri gị bido iri nri dịka ọgwụ ife nchọrọ ịtọgbọrọ Igbo taata if you don't want to take medicine as food make your food your medicine efe na-ekwu etu a ka ọ dị na ndị gboo nke ifuru kpọkịrịkpọ na-agagharị ka agbakwa aka ahịa ọzọ kịta onye ifuru na-ayọ ayọ nna anyị ndị si ka mgba aka ahịa bụ ndị na asa ete m ekele dịrị gị nna na nwa na mmụọ nsọ maka ọrụ ebube egwu unu ji fada prọfesọ Bonacristi Umeọgụ alụọ atọ n'otu Chukwu mgba akwụkwọ na-atọ ike siri na mmadụ siri na mmụọ ndị bụ ọnụ na ọbada bona dị ndị mere ya mmụọ na mmadụ oje na mmadụ oje na mmụọ ndị mere ya obi na mmụọ daalụọ Chukwu nna onye okike elegede gbara elegede nde ọkụ na-ere ere ọkụ gbara awụ na ọkụ mmiri oji ọkụ were aja Dear child of God, you are welcomed to Hermeneutics of Religion, Culture and Politics with Very Reverend Father Professor Bonacristi Umeọgụ and Kumen fame of Instant Miracles, Father Founder and Spiritual Director of Communio Sanctorum Ministries International, a supremely intelligent genius of Christ, a thoroughgoing Catholic priest, a professor of philosophy and a respected authority in African and Western metaphysics, logics, theodicy, and mathematical philosophy. Very Reverend Father Professor Bonacristi Umeọgụ is an international professor from the Faculty of Arts, Anambra University, Oka, Pioneer Director Emeritus, Igbo Village and Center for African Civilization, UNISIC, Director, Igbo Village and Center for African Civilization, UNISIC, Dean, Faculty of Arts, Anambra University, Oka. The man who is championing the cause of establishing an Igbo university as well as Jesus Christ University. Father Bona is a Catholic priest of Onitsha Archdiocese. He is a seer and a mystic, a polyglot and philanthropist of no mean repute. Come to Very Reverend Father Professor Bonacristi Umeọgụ for warfare prayers, sacred exorcisms, stigmatization, transverbation, bilocation, miraculous transportation, levitation and mystical healings at the sacred ground and miraculous arena of Communio Sanctorum of divine apparitions, miracles, testimonies, healings and deliverances. Dear child of God, you are also invited to Communio Sanctorum Ministries International on these days as follows. Every Tuesday, consultation from 10 a.m. to 4 p.m. Come for sacramental confession, Most Holy Rosary procession, gospel reading with sermon and homily, devotion to the Sacred Heart of Mary, Angelus administration. Every Thursday, Sacred Communion from 9:30 a.m. to 3:30 p.m. Come for sacramental confessions, Most Holy Rosary procession, Good News Bible reading with sermon and homily, devotion to the Sacred Heart of Jesus and Immaculate Heart of Mary, Angelus administration, as well as the Holy Mass. On Saturdays, Communion of the Saints, 9:30 a.m. to 3:30 p.m. Come for sacramental confession, Most Holy Rosary procession, gospel reading with sermon and homily, devotion to the Sacred Heart of Jesus and Immaculate Heart of Mary. First Friday/First Saturday, vigil 6 p.m. till dawn. On First Friday, devotion to the Most Sacred Heart of Jesus. First Saturday, devotion to the Immaculate Heart of Mary. Venue behind Olivia Montage, former Tourist Garden, Agwoka. God bless you. ọ bụrụ na ị nwere oge nọrọ mgbe mụọ na mmadụ kụziri maka ji anụwa otu esi wee bido otu esi wee were mmadụ chụọ aja wee nweta ji ma ọjị ma mgbe a kụziri na ji nwere ife a na-arụ na ntutu mmadụ
ihe akụzi na ji erika ọ bụ maka ji ka eji bata ata mana eji kpata ji afọ abụọ nwe na-akpọ ya. Hello. Hello, good evening. Kedu afọ gị na ebe isi agbọ? Afọ m bụ Mmesoma. Mmesoma. Kedu ebe isi agbọ? Enugu Steeti. Ngwa jụọ ajụjụ gị. Achọrọ m ije ya. Asị na-ejiji arụ ọgwụ ndị mmadụ na-anwụ. Ọ pụta na mmadụ na-aya arụ kịta rie ji. Ara dị ya mma. Gịta dịka onye na-arịa ọrịa shuga onye ahụ bido iri ji a na-akpọ ọna ọ dịkwa nke a na-akpọ adụ ọ ga-adị ya mma mana aga masị ọ bụ na ịyagba ya ozugbo ịmụtazie iri ji ya ịmaka ebe na nke ife ọ ga-arị na-eri onye ka ise na ndị Igbo ha da afụ ya bụ ọgwụ Igbo bụ ọgba ndụ ka ọ bụ onye akpatalụ enwere ike ijekwu onye ga-agwọ gị ọya ọ na-ajụghị ma o nwere nsọ a na imebili ma aka gị ọ dịkwa ọcha ma imere nke a na-ajụghị ife dị iche na ife bịa gwa ya ka ọ lụọ ka ife ọ na-agara ịghasara ya ife ọ na-eme maka o nwere ike ọ na-agwọ gị ọya afọ ife ndị Igbo na-agwụ onye na-agwụ ibi ya ọ na-eto afọ ọ na-agwọ ọya afọ ife ọzọ na-agasa ọya afọ onye kpatara o ji aba na mmụọ wee nere anya ụfọdụ ife gasị ụfọdụ ọ jụdo gị efu na o nwere ife na-agasara gị ife na-erighị nne na-arụ mara ife ọ bụ a ga-ahazi na ndụ tupu ahụ afọ analụ nne iri ma ọgwụ ịṅụrụ wee gwọọ ọya afọ ya bụ Igbo medicine is holistic ọtọ ka nke ndị ọcha ekwu na ọ bụ na Igbo pụta were ihe ha ji wuru Igbo pụta ndị ọcha agba ọsọ fama onye kpatara ebe Igbo si ọ bụrụ sọsọ ndị ọcha ma ndị ọba anyị na fa na obodo a ya biko onye ọbụla ịmara ife ị ga-eme onye ka o ji ewute m na a na-ekwu onye ọbụla chigha azụ na omenala na ọdịnala ụfọdụ ndị eje na-egbu alụsị o nwere na obodo akpọrọ m njele agaghị akpọ obodo aba afa nje egbupụ alụsị nwatakịrị kpatara ego ya eburu alụsị ịtọ bụrụta na befa ife ọwụna onye ọbụla chigha azụ na omenala na ọdịnala na-ekwu na famịlị ife omenala. Hello. Ya biko omenala abụrụ iche azụ na ime alụ ụfọdụ yahoo plus do omenala ya biko ife ọbụla bụ ife onye kpatara ife ọ na-efe megidere mmụọ Chineke mmụọ Chukwu onye kpatara ụka ji bụrụ odogwu maka ụka na-emegide ife megidere mmụọ Chineke. Kedu afọ gị na ebe isi agbọ? Kedu ebe isi agbọ? Kedu afọ gị? Ya bụ ife ọ na-efe ga-emegide mmụọ Chineke na mmụọ mmadụ onye kpatara oge a jụrụ Jesu si ya biko kedu ukasị ha chee na ọzọ nke bụ Shema Yisrael Henu Adonai ha Adonai Echad the zombie chapter 6 verse 4 fache nọ nke afọ biko na-ege ntị ọsịfa na ọ bụrụ sọsọ ihe gbasara Chukwu nke gbasara mmadụ dịkwe ya bụ na ị na-anya n'usoro Jesu ji hazie ị ga-afụ Chineke n'anya ndị ọ bụ ndị Izrel ka ọ na-agwa ndị nke Chineke ị ga-afụ Chineke n'anya ị ga-eji mmụọ niile ike gị niile ume gị niile ọ sị nke a gasịa o nwere ọzọ iwu ọzọ dịkwa ka ị ga-afụ mmadụ ibe gị n'anya ka ịzụfụ onwe gị n'anya ọ bụ ife n'anya bụ ife na-enye anyị nsogbu n'ala Igbo fụrụ Chukwu n'anya ife afọ a na-aza n'ala Igbo ife na Chukwu chinka Igbo fụrụ Chukwu n'anya fama n'ime Chukwu ndụ dị na ọnwa adịrọ onye ka eji asị na ọnwụ dị njọ emere ọnwa alụ n'ala Igbo gosi na ndụ dị na Chukwu isi n'ebe afọ wee pụọ ọnwụ
and chukwu no nwe chọrọ nsọ onye ọ na-ada asọ nsọ amaghị chukwu ị ga na-asọ nsọ onye bụ aja onye bụ ndụ aja ị ga na-asọ nsọ onye kpatara Igbo ji nwe ife na-akpọ ọrụ akwụ bụ onye na-emetọkọ ọfụ onye na-egbofu ọbara faide dina ọfụ oru zuweri fama ọgba ama onye etu amara onwe ọ dị ndị ka a na-achọ ihe a ga-emefa na Igbo abịa na Igbo dejokwu ụfọdụ ga ha jide onye detu onye kpara ya si na agbakọ kwa nwa nwe n'ụlọ awa n'afa fajide onye detu afọ eti ya na mkpochie enwere ihe na-achọ ime na Unizik gbasara omenala Igbo akwa enwere mmemme na-achọ ime ọfọ ego aha Igbo ego aha Igbo anyị chọrọ iweta Igbo naming ceremony ka ọ bata na mahadum ka ahụta na ego aha abụrụ sọsọ maka mmadụ ọtụtụ ife dị iche pụtagoro n'ala Igbo kịta n'ụwa tata enwere afọ Igbo ka nso n'oyibo modern technical terms dịka ife ndị anyị a na-afụgasị ma ịntanetị ma osuwe ma osoro anyị chọrọ ka ebido inyefe afọ Igbo nke wutere nke ahụ nke ndị spek ndị otu ọgbala mana atọrọ mfa maka na oge famịlị nke fa oke ha nwere ike ka ha mee famịlị o wutere nwoge ha na-aga na mathematical terms ife digit ị ga-agụ akwụkwọ afọ ọ ka dị etu afọ digit ha kpọrọ ya digiti mana gị na m anya mana digit nwere elu n'Igbo onye ife ọ ga-abụ echesie n'uche na nwere iji agbazie edokwa etu oyibo si dobe ya ụfọdụ okwu ya ka a chọrọ anyị meghala ya mana ndị abara aba ọkụ na-anọ bido na AW ọka bido na AW ọfanja ga-edozi ọnụcha nwee TSH alụmenala Igbo ma aha ndị mmadụ aha a na-abụ onye agbanwe afọ debe ya mere isi ibe mana akpọ onye afa afụ ya o nwere mmụọ na-eso afa a na-aza aza anya kpatara ụfọdụ oge na-abụ oge adụrụ aka ma akọ gbasara Igbo naming ceremony ụfọdụ ga anyị kwuo ife afọ Igbo naming ceremony akụzi nke ndị Igbo si eme ife na nwere mmụọ na-eso afa onye ji agbụ mmụọ mmadụ eburu ụzọ jee na mmụọ wee chọba ihe gbasara agwa onye afọ ọ bụ na agwa adịrọ mma achụ aja mefe na ọgbaghalị ya ọ bụ na nke dị ma arapịa mana kịta onye ọ na-azazi ma ketụl ma bịa ma ụmụ afa petnems ụmụ nkịta n'obodo oyibo Fada enwere ife ibu n'oche anyị eme Wednesday ọzọ dịka Easter na-akpụdebe nso nso ịma na ekwuru na anyị ga-eme gbasara prayer fasting and almsgiving anyị mezi ofere dị anyị etinyezi ọnụ resurrection maka na abịa n'ife niile o nwere ife na-ewute na ụfọdụ ndị Igbo na-eme nkwugheri gbasara Jesu Kristi biko si kwụsị ya achọrọ m ịwụ n'onye ọbụla bịa na Facebook ndị na-akpọrọ biko ife abụrụ onye ga na-ekwu ihe abụrụ omenala anyị brọda na anyị kisi akpali chukwu our time is up ofere adọrọ ekwu na ọdụ nke emesịa anyị ga what of the power of resurrection Father fancha anyị fancha maka na ọ wike afọ ka ife na ga-eme mana a ga-agwa ha gbasara ekpele gbasara ebumọnụ na gbasara aja a na-achụ maka na onwe ife na-eme n'ala Igbo ka m gwa eziokwu ọ bụ na ebe n'ala Igbo onye achọrọ ka ndị ilo ndị ọjọọ fịa anya ojekwu ụfọdụ dibịa ha si ya ga-aghọta anya onye isi ya onye kpuru isi ewekwa ya anya ọ bụ na-echọrọ ka ndị ilo ndị na-ekwu harụ ha kwudo chọọ ka ọnụ ha tichi oge ya gwụla asị weta ile onye ogbu mana Jesu sị na anyị bịara ka onye isi mee gịnị fụ ụzọ ka onye ogbu mee gịnị kwuo okwu ịdọ anya onye isi dọla ile onye ogbe berekwa onye ngwọrọ ma ọ bere nke ọzọ efu na ị na-emebi iwu Jesu Kristi ndị Igbo ụfọdụ nwere ike ha ga-asị weta mmadụ eweta ife dị ga-atụrụ okpuru isi ma ife ndị ọzọ mana ife dị mkpa bụ na ife ọbụla ị ga-eme ka onye kpuru isi fụ ụzọ kama ịchọzie mmụọ afọ kpuru isi
ị nwere ike gozie ezi ọ ga-aba n'ime. We have to do this as a topic one of the days. But our time is really up. Superseded the yes, time. it's okay. So there is esteemed viewer, ebe a ka anyị ga-anọ wee kachie ife mmemme onyonyo ABS tata, ife mmemme ndị Communio Sanctorum, ebe a na-enabaga anya n'ihe ndị na philosophy, religion, culture and politics. Odogwu nwoke Igbo ji eje mba, a professor in philosophy and a metaphysician. Very Reverend Father Professor Bonakrisis Umogu. Thank you very much for coming. Thank you very much. And once again, ihe anyị mere bụ omenane na ọdịnala Igbo. Ife okwu tata dị iche na nke anyị kwuru n'izu ụka dị adị. O kwuru with authority. Dịka esi asụ ya n'Igbo. He spoke with authority because he know it very well. Mụa afọ m bụ Jude mascot eze nna dere nwa Obiagwu. Dịka m si eruo aka n'okpukpu n'isi. Anyị na-asụ unu ọ dịka mgbe a n'izu ụka ọzọ anyị ga-echighata azụ ime ihe gbasara ebumọnụ, ekpere na inye mmadụ inye aka na-ekwu anya na ike dị na mbilite n'ọnwụ tupu ruo mgbe ahụ deme ka ọ dị nọ.